Morocco jembe mwilo. Egwu mo jembe mwilo. Morocco jembe mwilo. Egwu mo jembe mwilo. Igba Morocco jembe mwilo. Egwu mo jembe mwilo. Jembe mwilo. Egwu mo jembe mwilo. Igba Morocco jembe mwilo. Egwu mo jembe mwilo. Egwu Morocco jembe mwilo. Igba mo jembe mwilo. Egwu mo jembe mwilo. Ebe obodo anyị Nigeria ejere m ego na America. Lucy America tie egwu na Baltimore ka m na-etinye bụ obodo mgbakwuru m n'iru. Ọ bụla nwanne Tilora n'Udi Kingdom Chief James Lebedulu Ibe Tilora n'Udi Kingdom ọnwa Yoko ego jụrụ oyi wanụ n'afọ a dị n'Udi Kingdom mmiri na Tilora na Amọfịa n'afọ jembe mwilo. Igba Morocco jembe mwilo. Ọnwa Tilora wee buru ngwugwu dọla n'aka wee na-akwasa Morocco. Wee sị m Morocco mụ na-adịghị elukwe n'ibe m. Be m dị na Washington. Mụ na Emeka Ogwejiova Meke Morgan Iverie n'obe egwu n'Awka anyị jekwere Washington na bụ ọnwa Tilora n'Udi Kingdom. Anyị gbatalụ n'ihe wee kwudo nwunye ya Lilian Oluchibe. Ọ dịbe ọnwa ugegbe ọnwa ji afụ ụzọ n'ime Udi Kingdom. Ọkwụlọ kalịsịa oche eze nwanyị ọma eze nwanyị mgbe ya mụtara ịbụ nwoke ka mgbadịbe abalị ya bụ nwa James ka chi siri dee ike nne ya metume ibe obu mbaje na-eme offload ọ nọ n'ikpe ọ bịa n'uju akụ ka chiri siri dee mana anyị ejelụba nwa anyị wee kwudoluchi ya bụ nwaanyị abụpụta nri bupụta ezigbo omume dọwa ezigbo omume na ezigbo nri ya amazịrị m nke m ga-eri eri ọlụchi nwaanyị abụla ọgụ ma mma na nwa gị bụ ovu mbaja na-eme offload mana Emeka Morocco na-etunye ava ive ntulie Emeka meji n'ọnụ igala Igba Morocco jembe mwilo. Egwu Morocco jembe mwilo. Igba Morocco jembe mwilo. Egwu Morocco jembe mwilo. Egwu mo jembe mwilo. Ụmụ nwanyị ba mụtala mụta ka ngwalụ
metume ibe ada lotenna metume ibe ada ugonna metume ibe ada ọdịnaka ijeọma metume ibe ada amaka Angel metume ibe wase nwoke nari ya mama ya bụ lọlọ wezeji lọlọ wezeji ibe mama ya ka ọ bụrụ n'anya karịa ezinne nwanyị ọma igburi ịnyịnya na amọbịa n'afọ ụfọdụ na-egbu ehi nwanyị gburu ehi gbuo anyịnya ọ bụrụ mama James ibe Mr. Sylvester Ibe Sylvester Ibe Odogwu ka ike na-enwe ya nwoke nke obere oyim Vincent Ibe oyim wireless eriwe agwagwu oyim wireless eriwe agwagwu oyim wireless eriwe agwagwu ma nwanne ya nwanyị Teresa Mgbu alias Quality Mada Tondra aka na-esi lọrọ nni restaurant ya dị na nọmba 8 Cameroon Lane n'ụwa Enugu ka ekenekwuo Mrs. Victoria Eziekwe Ezinne n'Ibadan n'Oyo State Ibiana CWO n'Ibadan na Catholic Diocese n'ọgbaghịla agbaghị ọ bụrụ onye eji eje mba o si mụ keneli ya His Royal Majesty Igwe Chris Ọgakwu Okwulu ọra nke atọ n'Udi Kingdom His Excellency the Governor nke Enugu State Right Honorable Ivanyi Ugwuanyi Lawrence Ivanyi Ugwuanyi gburugburu na Nsụka gburugburu n'Enugu onye ọma n'ọchịla ọfụma onye mee mma na-egbolo na-abọ gburugburu ya achị ọzọ gburugburu ya achị ọzọ ọchịla ọfụma gburugburu ya achị ọzọ His Excellency Chief Senator Ike Ekweremadu the Deputy Senate President the Federal Republic of Nigeria Ike ọha ndị Igbo niile
niile ọlụmanụ na n'Igbo akalikanụ ike ọha na lekene ka ekene nwanne ọnwa Honorable Dennis Ogwerinwa Amadi member federal representative Udi Nazagu federal constituency ọlụmọlụ lerike amele ka ndị yutu nwa ọlụ na-aga n'iru Osika ekene parish priest Reverend Father Alphonsus Oko maka ọlụ ọma ọ na-alụ ụmụ ụka wee na-aga n'iru ọnwa na-ekene Monsaino Tony Okafọ egwu gbara ka oje mbe enwe ilo egwu moje mbe enwe ịgba agbara ka oje mbe enwe ilo egwu moje mbe enwe egwu gbara ka oje mbe enwe ilo ịgba moje mbe enwe ilo egwu moje mbe enwe ilo ọnwazi nwoke na-ere ya ezi ọyị ya nwoke Dr. Uche Ugwuanyi senior lecturer n'Enugu State University of Science and Technology ESUT Osimu Keneli ihe Reverend Father Ejike Mbaka Adoration Ministry n'Enugu Mbaka welu ugogi Osimu Keneli ezigbo ihe Architect Isaac Kenechukwu Abada Oyema Abada welu ugogi ezi nwasi akiri ogidi wede akiri ogidi dị n'Ọgbaru local government na Anambra ekene na-abịale Mr. Lambert Chuks Managing Director Enugu State Housing Development Corporation n'Enugu ọlụmọlụ erike o nwere nwanne ya nwoke a na-akpọ Ishie Donatus Okeke eze Shikeluba Ishie onye achịna Managing Director Achịna Farms Limited onye simenti Emogo onye ikwu rọd Emogo onye ọkaiwu Chief Frank Agbedo ọnụ na-ekwula ọra niile onye Enugu Ezike
Ozimuka Nelly Aloya, Barrister Sunday Jonas Ani, Onyamawelu Gogi, Honorable Nestor Oshim, the digital chairman, the deputy chairman of the local government council, Enugu. Dr. Innocent Okaf, consultant gynecologist, Desut Teaching Hospital, Enugu. Mrs. Obekeli Oshi, Iron Lady, Ezinne, manager na First Bank. Anyaboma Chief Engineer, Satiopoulos Kenyi, JP, Eze Sinashiwa Lugogi, Onyafa. Chairman, Managing Director, Ijak Investment, Nigeria Limited. Mada Kalikani, ndị nna gbara afa ebubo na mụ maka na mmadụ akalịka ahụ. Osimuka na-eri ya Oyanya Nyadigu University, Tony Ede, Head of Department, Surgeon, na Parkland Hospital, Enugu. Kedu maka Mr. Osita Donald Eze, Flavor, Ogbor Ojiezi Emogo, n'ime Udi Kingdom, Personal Assistant to the Minister, Honorable Minister of External Affairs, Kakene Kwomani ya Romanus Eze, Alhaji ezigbo nwa ịgba modo n'Enugu Ezike. Chief Mike Ikechukwu, onye ma Mike Ikechukwu kata aka 1 n'afa nwabara uru n'afa Chief Edwin Nwachukwu, Obogwu 1 n'afa Mr. and Mrs. Hyacint of Awka, importer of Spanish tiles and the building materials. Prophetic evangelist Ugo Word, General Overseer, Resurrection Force Minister, International,
Ogene, personal assistant to the Deputy Senate President, Chief Senator Ijekwere Mmadụ. Paramount ruler of Awka Autonomous Community, His Royal Highness Igwe Francis Okoli de Onogo, the Nogo, one of Awka. Anyị na-ekene the Uduma one is the Royal Highness Igwe Zulu of Amokwu Autonomous Community, the chairman Awka Executive Council, Honorable Emma Morocco Maduka, and the acting president Awka Development Union, Mr. Sebastian Odenibo. I am the immediate past president Awka Development Union, Mr. Boniface Ama Ebony. Where's the Rionu? German Executive Officer, very good friend, Asian Limited, Area of Anambra State. Mr. Simon Egodigwe Chidondo. Anya Bawaziafu Nwachukwu Cheriki na Malaga. Anya Bawa Sylvester Ibe Arwaleza Ama Sylvester Ibe Arwaleza Ama Kaikene Umwada Ibe Onwa Udi Kingdom. I don't watch his over Jennifer Metumaibe Adalo Tema Metumaibe Adaugonia Metumaibe Adade Naka Ijoma Metumaibe Ada wa maka anje metume ibe. Mama neti lora na yigana. Mama neti lora na yigana. Mama neti lora kudi kendo. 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 Onwa Yoko, Onwa Nanya.